I've told so many people na ife anyị edozi eji akpọ ndị Nnewi be anyị bụ ka ọ social responsibility anyị ga-emenwu na Nnewi ka anyị wee reduce the poverty and reduce being extinct from this business in next 20 years. Mmasị na ife na-ekpogo ụbọ ewu sọsọ ndị Nnewi, ana m edi ya ije kpatakwa onye ahụ onye Nnewi a na-ezukwa ohi, mana ha nwere ike na confuse gị ife gbasara ụmụ ụbọchị kịta aghọzi etu ahụ ọ dị before. Because by 20 years, I will be 70 something years, I will be 71. I won't be doing the business again. And if my son could not come here, my business has closed. If I don't have ndị Nnewi here, interest Nnewi n'ime afịa apụọ. Ndị ọga ahụ enwe ndidi ma na ife changego ihe gbasara etu esi treat ndị mmadụ. Okay, unu na-anya n'ime afịa ya, Aspamda in general, unu ama na ndị Nnewi rụrụ afịa. Mgbe a rụrụ afịa, ndị ọsọ ndị Nnewi nọ n'ime afịa oge ahụ, mana onye ọ na-agbara ọsọ because of threat ndị Yoruba na-enye anyị. Nwee isi Idumota pụọ. Onye Nnewi chairman ya, onye Nnewi vice ya, onye Nnewi secretary, onye Nnewi, 80% of ego eji weta eji go ebe a, ndị Nnewi wetara ya. And ana m akpọ ebe a gold mine for ndị Nnewi. As at today, obodo niile ọ ka ndị Nnewi the highest population, but with estimate and what is happening, anyị na-ene anyị next 10 20 years anyị diminish. Ife dị na ife ka ọsọrọ ya na most of ndị be ya hazi enwe eje boy, and two, ndị ọga ahụ enwe ndidi ma na ife changego ihe gbasara etu esi treat ndị mmadụ. Mụnwa bidoro ịkpọ nwa ụmụ boy from 1998, and onye izi mkpọrọ, Honorable Chief Chukwuemeka Chukwueloka, ọkụ na-enye ife dị n'egwu, ọ ya bụ my first boy. Today you can see his plaza there and many others. Ndị nọgo under me akarịgo mmadụ 10, and most of them na-eme ọfụma. Nwere ndị nọ ma African country, nwee ndị nọ Lagos a. Even as I yesterday, o nwere ego need one of my boy ka m kpọrọ n'ụtụ container m bụ ebe enu amaghọ na na-ebupụta gị. Onye ọcha nyere agent akwụkwọ bupụta amaghọ, so mkpọrọ mother my boy onye 20 million n'ụtụ ahụ. So ihe anyị anya ka a na-akpọ human capital ebe a nọ kịta, ife ndị mmadụ ji enye respect, ụda human capital which I have invested, ma ndị ndị eje school. O of my nwa, my cousin si America bata na December, okporo ndị otu ebe be m, a girl, he was telling me everything. I have forgotten them, forgotten what I have done, I did for them. So ife m n'ụmụ boy, ife m ji na-ekwu ife niile ahụ as president ndị Nnewi na 24 na anyị na ebe anyị na-anọ meeting, I used to beg my people na ife gbasara ụmụ boy kịta aghọzi etu ahụ ọ dị before. Ebe a nọ, mmasị na ife na-ekpogo boy ewu sọsọ ndị Nnewi, ana m edi ya ije kpatakwa onye ahụ onye Nnewi a na-ezukwa ohi, mana ha nwere ike na confuse gị ma flamboyancy anyị na-eme na eji achọpụta na onye ahụ na-ezu ohi. I've told so many people na ife anyị edozi eji akpọ ndị Nnewi be anyị bụ ka ọ social responsibility anyị ga-emenwu na Nnewi ka anyị wee reduce the poverty and reduce being extinct from this business in next 20 years. Because by 20 years, I will be 70 something years, I will be 71. I won't be doing the business again. And if my son could not come here, my business has closed. If I don't have ndị Nnewi here, interest Nnewi n'ime afịa apụọ. And onweghị ihe ọzọ ndị Nnewi ji thrive na-awụwa ịgba boy. Anyị nwa bidoro, ndị Igbo ndị ọzọ wee kọpịrị, and na anyị ada akpọ ndị Nnewi ka anyị wee replace onwe anyị in this market. Ọ na-ekpọ ndị ọ na-ezoro ndị Nnewi mmadụ 5, ha nchara ha na-eme ọfụma, mmadụ 5, we have contributed their own quota. Ogo side bụrụ ha kpọkwa ndị ọzọ, a na-akpọ ndị ọzọ. At the end of it, ka anyị na-eme because ọ ha na anyị kwụsị ịfa. Within a short time, ife ha ji ma Nnewi kpata ego ahụ ya enwezi, because onweghị etu ọzọ esi akpata ego na Nigeria na awụ trading. All the billionaires, even till today, Dangote Group were trader. Ọ gbara boy, ọ nọ with his uncle, uncle nye ego 1977. Today is the richest man. Ọ bụghị ndị je Cambridge. Even we have that notion na ego akwụkwọ too much na-eme mmadụ ya enwe ego. Kedu the second person ị bịa na Nnewi be anyị? Ọwụ nọsịn ha, ọwụ ibe eto ha, ọ bụ ka ncha nyere gbara ha azụmahịa akpatazi ego, nwere industrialists. Unagata ihe m na-ekwu? So for us to remain what we are, anyị ga-ewere ịkpọ ụmụ boy a as social responsibility. Ịkpọta nwata omegodo ife ọjọọ ịnaba. As at the December gara aga, o nwere one of my boy ewetara phone ya, enyere ya Android phone, nye card, ọ na-ewe card every week. O jekwa weta phone nọmba ọzọ tikwa na were je mepe account were na-receive ego. As at January m natara ya phone, transaction gaa na the only December alone was 14 point something million. Mana ọ ka nọkwa ebe a anyị na-enene ya. Ịnọkọta ịnụ na onye ya na o ji ego nwaanyị nke ni phone 300,000, ha ka nọkwa ebe a. Ife eji ebi ife niile a na mkpọrọkwa akwa ndị ụmụazị side be anyị echi na mma afụkwa ha. O nwere nke megidere olu mkpọ na-enye suspension. Ọ nọ na village tutu mbọsị a na-anụ n'onwe ya na-asị na oje ebe o ji ezuo. I don't understand. So na ife nji na ife nji nye suspension a ka ya hụ ọ nọcha suspension a ka m setụrụ ego jeere onwe. I do it for and ana m ayọ ndị nne ibe anyị na-azụ afịa, let them take this thing as social responsibility, na ọ bụrụ na ọnwa gị na ya egbu ya egbu. So thank you.